DJ E-Pan on the wheel so still. Meja bamba abịawala wa ụmụ ọma ni ji agamba ndị a na-elele abịawala oyi ndị ọgịrịga zụrụ na nwa erutela wa ya ndị echi gosiri n'ego unu ka na-eche nabata o Chief Francis Agomochikwendo ebube agụ one of ụmụ agụ Godfather ODU bụ Timo USA onye ọ ga-adịrị mma o ruwere ndụ ya ebube agụ ekele kelere m ụlọ Machi tụrụ agụ mmụọ ọ dị iche nwanyị ọmale nwanyị ọma izuru ka eme igirigi ọ dị iche nwanyị ọma ya gasịrị Dr. John Bull Wosu onye ọ ga-adịrị mma President General ODU International President Ọhụụ Progressive Union Atlanta President Umuahikwano Association Atlanta National Officer Agri Development Union USA yana lọlọ ya Diana Ugochinyere Nwosu ya dịkwara gị mma o ndị a na-elele abịawala oyi ndị a na-elele abịawala ndị echi gosiri agozi abịawala oyi ndị ọma meje mọnụ abịawala wa Chiferi obi ọmụ ubi kelere m lọlọ ya o Teresa ubi onye ọma nwanyị ọma izuru keme aya mma nwanne mmadụ President Ọhụụ Development Union Austin, Texas, USA Chairman Board of Trustees Hope International Secondary School Umuahia Administrator Embassy Healthcare System USA ndị a na-elele abịawala o ndị ọma meja agamba ya ha bitelewa ya unu ga na-echeche na abata mọfi mba ahụ ejimọfọ Chairman Ọhụụ Development Union International Council USA ndị a na-elele abịawala iorele egwu abịawala ndị a na-elele abịawala iorele egwu abịawala ekele kelere m Chief Emeka Nwankwo onye ọma ekele gị Chief Emeka Nwankwo ndị mụnụ onye ọma mmiri lezoro ala isi ngwu ya mmiri National President Abia USA Chairman Igbo Council of Chiefs Dallas ndị a na-elele na-abịawala o nzere afọ nwanne m nzere afọ nna m ndị ya ma echi nwoke m olume ekele gị Yes, also one of Amigo, traditional Prime Minister, United Club of Nigeria, United States of America. You will know, ma. Yes, also. Yada program. Yes, you want to President, Amigo Progressive Association, Baltimore, Washington, USA. President, Ralph Sullivan, one name. Onye ọma, kpọkọ m olume
ekele gị igirigi Chibalexi nwa ogbenyi nwoke m onye ọ ga-adịrị mma esi nwa bụrụ ụmụ okechi ọkụ ala ya omudowanị ya na lọkigwe ekele kelere m chifu kemakọla m Daniel chifu Ndubisi Daniel kemakọla m ọnọmọnọmọ njem ọnụ omere ha nwanụ na Fugiri Chiama Chief Executive Canvilla Incorporated ọnọmọnọ ga-adịrị mma Chiama Chief Executive Africa Homeland Stores dị n'obodo oyibo eri n'ego ahịa Ndubisi Daniel nwanne m iwe n'ọma onye riwe cheta nwanne ya maka nwanne dị ekele kelere m Super Apostle Abraham Okwuchi Ibegwula onye nsọ one of Igbo land nke nọ na USA New Jersey
modua kita azu jana sabu jomne kita jadi azu DJ Ipan on the wheels of steel. Galaxy Mechanio. Galaxy Mechanio. Florence Mechanio. Awela yi se mu kene yo garanya. Manze wado. Manze wado. Awela wado. Osisi kwa no madina fa. Okrisi wado. Antonio watu kwa dosi mu kene yo. Initial Johnny Bawele. Initial Johnny Bawele. Initial Johnny Bawele. Galaxy Mechanio. Galaxy Sina Legacy Bia. Amalobo do Ibo. Ada ne boazo. Ada ne boazo. Aha. ada ne boazo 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 Antonio watu kwa do. ada ne boazo The wheels of steel. ada ne boazo Galaxy bumwanya. ada ne boazo Florence bumwanya ya. ada ne boazo ada ne boazo Azu ashu ashu. ada ne boazo Azu ashu ashu. ada ne boazo Azu agwagwa. ada ne boazo Ada ne boazo. Ekwe jejeru. Ijalan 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 ekaga ijalan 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 ekaga ijalan jaja ijalan jam ijalan jam ijalan jaja ekaga Awele kume. Ada ne masala. Ada ne masala. Awele kume. Awele buwa. Asala wenua. Onye sala de wa bala mbani nu. ekaga ijalan jam ijalan jam ekaga ijalan jaja ijalan jaja ekaga Mwadi mwadi na nyo. Mwadi mwadi na nyo nuwa. Mwadi na nyo nuwa. Mwadi mwadi na nyo nuwa. Mwadi mwadi na nyo nuwa. Mwadi mwadi na nyo nuwa. Halo, halo, halo. Halo. Halo, halo, halo. Halo, halo. Mwadi mwadi na nyo nenuwa. Mwadi mwadi na nyo nenuwa. Idi mai buru kanyo. Idi mai buru kobodoncha. Idi mai buru kuwa. Ijanga buru kene na nadi
kiyide. Iganja wasonye mudaye. Iganja wasonye kiyo. Oyi oke mare. Ije. Honorable Chukwemeka wafiri. Honorable Chukwemeka wafiri. Idi my bulu kanyo. Idi my bulu kanyo. Idi my bulu kanyo. Honorable Mr. Wafiri. Honorable Chukwemeka. Idi my bulu kobo don chan go ke mare. Akosine Akwala wodua Okrese Madi madi na nyo. Madi madi na nyo. Madi madi na nyo. Idi my bulu kanyo. Onu mekene yo. Alaji mekene yo. Madi madi na nyo. Daya sami daya sabamo jenjela. Mwana chobodo. Mwana chobodo mwana rucho. Onu mekene yo. Ijala jajam Ijanjala jaja Jaga Ija tija tija Ijanjala tija Ija tija tija Ijanjala tija Jaga Ijala jaja Jaga Ijala jaja Ijala jaja Ijanjala jaja Jaga Ijanjala jaja Ijanjala jaja Ijanjala jaja Ija jaja Ala hụcha kwana nna begharị ya abụghị ya. Ala echi onye eze ka ọ bịa bụọ ya. Chineke nye anyị eletrik ye ọ bụghị mpalaka. Anyị tụrụ eletrik ye ọ bụghị mpalaka. Chineke nye anyị eletrik ye ọ bụghị mpalaka. Anyị chọrọ eletrik ye ọ bụghị mpalaka. Asị Chineke nye anyị eletrik ye ọ bụghị mpalaka. Anyị tụrụ eletrik ye ọ bụghị mpalaka. Chineke nye anyị eletrik ye ọ bụghị mpalaka. Anyị chọrọ eletrik ye ọ bụghị mpalaka. Onye ọchịchị mere ọfụma n'elu ụwa wụ na eletrik. Nwaanyị na-emeji ọfụma wee eletrik ye. Okorobịa na-agba agwa dị mma wee eletrik ye. Anyị chọrọcha eletrik ye ọ bụghị mpalaka. Chineke nye anyị eletrik ye ọ bụghị mpalaka. Anyị chọrọ eletrik ye ọ bụghị mpalaka. Ekwere nkwa emeghị eme. Ekwere nkwa emeghị eme anyị achọghị ya. Otu nnu na-ejila aka. Otu nnu na-ejila aka ya ka nnụnụ ri nọ ya. Eme ya immediately. O ji adị mma ndị ụwa ji akụrụ ya aka. Enwekwe na onye riri nri n'ọnụ ya bụfuo ya. Eletrik onye anyị na-achọ. Wọchị na anịmanụ agbata ọchị ahụ ụzọ ya. Wọchị anịmanụ ọkụ ụlọkwa na-enye iwu. Anyị na-ahapụcha ebe echi ọzọ. Ya gawazi ebe a na-arụ ọgwụ arụ. Oge agaala ma anyị zuru mpalaka. Mana ugbu a ọ wụzi eletrik ihe. Mpalaka alala agbara ndị eletrik abịala. Mpalaka alala elu eletrik abịala. Ịhụkwanye mmadụ ibe gị na-eme ya wụrụ ihe ọma. Tikwa kasị ihe agazie maka na mgbe ị na-ekwu ya ma nye ọma na-erughị aka. Ihe ndị a wụcha eletrik, ihe ndị a wụghị mpalaka. Ọchịchị ga-adị mma ma chịda ọchịchị. Ọdụ onye ọchịchị chịghasa ya afọ ụka. Chineke nye anyị eletrik ye ọ bụghị mpalaka. Anyị tụrụ eletrik ye ọ bụghị mpalaka. Chineke nye anyị eletrik ye ọ bụghị mpalaka. Anyị chọrọ eletrik ye ọ bụghị mpalaka. Mana ọchịchị maseti ye ọ bụghị mpalaka. Mana ibe ala dị mma ọ bụghị mpalaka. Mana amala na-ekwu ka ọ bụghị mpalaka. Mana dị mma na-adọgha ga ọ bụghị mpalaka. Ihe tụrụ eletrik ọ bụghị mpalaka. Onye mụrụ amasị nwunye toleto. Amala anị manya ọjọọ mere onye ahụ. Onye ji etu eletrik ihe ka awụghị mpalaka.
makola botelora iwu na eletrik owe mpalaka nwa famozi ụmụ ọmọgbe ọya mere m ji ekelere asị m ekele Emeka bụ nkụ igogbe m ji ahụ ụzọ Emeka bụ nkụ lala ogbe nne m onye lala ụmụaghara ogbe ka ị nọkwara na Mbaise anyị nọkwara n'Imo steeti Emeka bụ nwa afọ ogbe echi nna mụrụ ya bụ Siprelu abụ nkụ Siprelu amụda Emeka bịa wuru onye hụrụ ụwa n'anya Emeka bụ nkụ Emeka n'obodo oyibo omena nwata Emeka na Amerịka ọ na Amerịka na-enyere anyị aka enyere ndị ụwa na-atụlụ ọnụ na-enyere anyị aka American based business mogul American based business mogul oji dọla ekoje omena dọla omefuru ogbenye ọchịlị ọnụ Emeka bụ nkụ omena dọla Emeka bụ director group of company nwoke ọma ihe nwere dị mma Emeka bụ nkụ olu m ekelele gị iwe eletrik enweghị mkparaka iwe eletrik enweghị mkparaka Director Right Prince Group of Company Emeka abụ nkụ o nwere ndị ewu mkparaka ndị ya gbara akụ erighị eri ndị ya gbara akụ lachọ inyere nwanne ha aka ndị ahụ ndị anyị na-akpọ mkparaka pọta onye gbara akụ nye du nwanne ya ọ wụde eletrik o ọ bụghị mkparaka Emeka nwoke ọma hụrụ mmadụ biela anya Emeka bụ nkụ Emeka sị m kelere ihe eji nwaanyị ọma onye ga-aba mba Madam Amen abụ nkụ Lola Amen abụ nkụ registered nurse in America eji nwaanyị kara aka Lola sị m kelere ụmụaka ya eji ụmụ Chineke nyere ya Chima Emeka bụ nkụ Chibu Emeka bụ nkụ kwa na Chiamaka Emeka bụ nkụ ndị a niile bụ nwa Chineke ji gọzie Emeka na-ekara aka Emeka iwude eletrik enweghị mkparaka onye gbara akụ ya du nwanne ya o Chineke gọziwe na onye ahụ o nwere ndị bụ ma ndị wọbọ kọtụ mma aka mkpa o mere mmiri anseti o onye zụrụ anseti na-enwebere sinkadị onye a gara werela anya ịzụ sinkadị o maka onye zụrụ sinkadị na-enweghị anseti onye ka mosquito na onye buru ibu ya mere nke ọgba amị Emeka iwude eletrik enweghị mkparaka Emeka iwude eletrik enweghị mkparaka ọnwa ndị Igbo niile agbawala o ọ bụ ọnwa ndị Igbo niile ọnwa o ọnwa ndị Igbo niile ọnwa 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 ihe na-akpọ ha bụ ọnwa ndị Igbo niile ọnwa ihe na-akpọ ha bụ ọnwa ndị Igbo niile ọnwa ihe na-akpọ ha bụ ọnwa ndị Igbo niile ọ bụ ọnwa ihe na-akpọ ha bụ ọnwa ndị Igbo niile ọnwa His Royal Majesty Eze Sunday Nnanta Woluchem the primate ruler of Rivers State onye ọma njem ọnụ ọnwa ndị Igbo niile ọnwa ndị Igbo niile ọ bụ ọnwa kelele m Prince Larry Woluchem ihe to the coming one of Rivers State here onye ọma mara m olu m ekele gị ewe Chairman Chief Executive Larry Chem Foundation here to the coming one kelele m ụlọ ọlọ gị Naomi Woluchem ihe ezi nwaanyị dị mma onye ọ gadịrị mma ọmụ obi dị ya Honorable Ima Eze Nwochi Secretary PHCT Local Government Area Ndọma n'ije m ọnụ ihe na-akpọ ha bụ nwa o
Prince Victor Walutemie, Chairman, Chief Executive, Trans-Harry Associates, Nigeria Limited. Mr. and Mrs. Felix here, Wachuku, Okoma Marambolu Mekeledu. Prince John Walutem, Onama Jakambaya, Eblebole, Onakolu, Wewell. Honorable John Sodom, Ndem Jemono, Ndomani Jabamba. Paris Uche Weleku, Eblebole, come on, with your Latin. Ekele Chief Florencio, Calaboy, Onoma Jabamba. Omwandi Bolile, Omwandi Bolile, Omwandi Bolile, Omwandi Bolile, Omwandi Bolile, Omwandi Bolile, Honorable Felix Chuku, former councillor, Ward 8 BH local government area. Honorable Odo Frederick, Mwenale, Ndomandi Manjemono, councillor Ward 8, Port Harcourt City, local government here. Ndomandi Manjemono, Omwandi Bolile, Omwandi Bolile, Omwandi Bolile, Omwandi Bolile, Omwandi Bolile, Ekelem, Honorable Princess States, Waluchem, Wanyama, Yana Misoke Chuku, Nandi, Kalabo, Evangelist Pastor, Enyayam, Benjamin, Dudu Komrisimo Kelego. Omwandi Bolile Abawala, Omwandi Bolile Abawala, Omwandi Bolile Oma, Ndi Bolile Oma, Ndi Bolile Oma, Omwandi Bolile Oma. Honorable Siva Wamba, Ashama Nitai, local government here, River State here, Onogadremao. Ekele Sweet Sisters, Committee of Friends of Nigeria, President Joyce Waka. Ndomandem Jemono, Ndomando Maija Bamba, Dudu Komiri Simokele Diwo, Prince Larry Woluchemono, Woko Volume Keledi, Ogadre de Mao. Successful Men Committee of Friends, Port Harcourt. President Mr. Chima Mshewe, Ndioma. Onwa Felix Iwanem, Onwa Felix Akawoluchemie, Chairman, Odowonyema, Family Meeting, Ndioma Jabamba. Ekele Prince and Mrs. Oke, Egumebile, Ndioma Ndenjemono, the Prince of Ezimba Committee. Yaga, Engineer Bekola, Booms, Onogadrema. Omwandi Bolile Abawala, Omwandi Oma Jagambaya, Omwandi Bolile Oma, Ndi Bolile Oma, Ndi Bolile Oma, Omwandi Bolile Oma. Ekele Chief, Ndubision Noha, Managing Director, BC Group of Companies Nigeria Limited. Would you accompany one of whom I am? Would you accompany one of whom? Ogadrema. Lisa Mrs. Geoffrey, my way. Manoma Marambolu Teledio, Avijo Nama. Ndomandem Jemono. Ndomando Manija Bamba. Lisa Makia, Onogadrema, my Galagway. Olume Teledio. Ekele Lisa Mrs. Chukudie, once a quelle, DP International. Ogadrema one them. Omwandi Bolile Abawala, Omwandi Bolile Oma, Omwandi Bolile Oma, Ndi Bolile Oma, Ndi Bolile Oma, Omwandi Bolile Oma. Ebelebe Bolo Lekolu Webwe o. Okomono Wejola Chimadudu. Ndomandem Jemono. Ndomani Dagambaya. Ekele High Chief Chasie, O Egono.
Watching a minute one of who knows okay than program autonomous community. Managing director, just photos and videos recording studio. Managing director, our hoodies Nigeria Limited. There's the other drinking maro. I chief Nanae, Matuko, Igube one of whom our lodger, when I'm Jagam, Kelere Mududi, Nana Tuko. Miri Manuma wa lodgam, one of Molumakele. Miri Mahonaga, I got what I got. Mirima, one yama. I want the body lava one lao. About 1 year, my Jagam, I want the body lava, the body lava, the body lava, I want the body lava. His Royal Highness, yes, a Gochas, Carlo, Ugorio, the Mabo one of Afam, Mao, Aruchiku, Kingdom. I want the body lava, I want the body lava, I want the body lava, the body lava, the body lava, I want the body lava. Ekelem, Nasi Renge Toko, no Mamma, Olume, Mandenje mono Mr. Uchokito the enye mawa ono mono gaderema the enye mawa nofu Egweriama Anambra State Chief Executive Officer Akilona Nigeria Limited Mr. Francis Okito the Ochina Water one of Egweriama Anambra State Chief Executive Officer Telecom Electronics Nigeria Limited. Oga Dragon
Calcutta. ogbenye na-adịkwa iche maka ife ga-ejikwa onye nwere ego n'ọdị adị mana a ga-eje mbibi ma ọ bụ lani wekwa nwa ogbenye onye na-enwere ego na-afụju anya o nwere aka ịkọ nchọla ike ọlụ unu o nwere ife melede ejibe nwe o nwere ife ndị yọba chukwu 1 bilion o nwere ife ndị yọba chukwu 1 bi ọ bụ nke ọlụ unu ọ bụ nke ọlụ na akịkọ ọ bụ nke ọlụ na ife melu ndị igwe yọba chukwu 1 bilion naira inazimuko ọ bụ nke ọlụ na akịkọ o nwere ofu mbọsị ntetelu lana ndeli iwe ego wee webe mụ mgbe nọdụ anyị wee bido chebe ụwa m wee cheketa ụwa m sepụla anyị wee bebebele wee yọba chukwu kele ụwa dododo achọrọ ka ịgọzielu m ndị oyi m ka ịgọzielu m ndị oyi m mmadụ 20 ka inyefe 1 bilion naira mgbe gwa chukwu kele ụwa biko ọ bụrụ na ịnụla ebele m biko mee ka kọtin mụ meghalịa obele oge kọtin m wee meghalịa mgbe were obere okwukwe kwụlụ ọtọ wee na-anya na windo m ọ bụrụ na windo m yoye mgbe jeje mechie windo m wee kpọkwa chukwu kelu wee n'iwe ọ dịka ọ dị ikuku bụ ya lili kọtin m ọ bụrụ na ịnụ lepele mbelu gị chukwu olisa biko mezie ka kọtin m meghali ọzọ ebe ọ bụ na Aliko Dangote onye Awụsa nwelu $20 billion Mike Adenuga onye Yoruba nwelu $15 billion Folorunsho Kija na Femi Otedola onye Yoruba na fa nwesịrị $10 billion chukwu olisa ọkwa ngị nwe ego ebe ọ bụ na ndị Awụsa na ndị Yoruba nwelu bilibili na dọla gọzielu m ndị oyi m na naira kelu m ndị oyi m 1 billion naira ọ bụ na ị chọrọ ka chukwu nye gị 1 billion naira ngwa wenye kenu 1 billion naira 1 billion naira ego chukwu abịagbuo ọkwa chukwu wee ego 1 billion naira ebele na-ebelu ndị oyi chukwu olisa dododo godelu m ndị oyi ebe ọ bụ na Aliko Dangote onye Awụsa nwere $20 billion
ama m n'obi na-abalobe n'ọkwa anaghị yọ n'isi n'ife bụ na anyị yọlụ na ị ga-emela anyị eme nwata ka emeli ibi ya eziokwu na obi ga-adị ya mma ebe ọ bụ na ndị Awụsa na ndị Yoruba nọfa nwere bilion na dollars ya ka ndị wee debe afa ndị oyi m n'akwụkwọ ya bụ akwụkwọ ka ndị wee bịa Chukwu Olisa ebe ọ bụ na ndị oyi m akpatasigo ego ka dị na milion Chukwu Olisa n'isi na nwa mụla m ga-eto na nwata dosi ọdụ ogbe igbe nwata gbeke igbe n'oge eje ije nwata jekata ije na ọ ga-agba ọsọ o nwere ndị ego fafọlụ 30 million naira olue 1 billion Chukwu Olisa ma elụfi ya o nwere ndị ego fafọlụ 400 million ka olue 1 billion naira Chukwu Olisa ma elụfi ya o nwere ndị nke fafọlụ 700 million ka olue 1 billion na o nwere onye Chukwu kelu n'ụwa ka afụfụ anyị lụọ obere ọlụ ka anyị nwee nnekwu ego anyị gbọtafịa ka anyị lafịa ọfụma ebe ibe anyị jelụtọ anyị ji anya na ọ bụrụ na ị chọrọ ka Chukwu kele ụwa nye gị 1 billion mgbe nye aka elu ngwa bịalenụ m ndị ọma meji aga ma n'ihe ọgaranya nwere ọjọ na-egosi ndị ọma meji nọnụ ndị ọma meji aga mba ndị ọma meji aba mba Gamba, bona la ko wori fole men. Okana meja gamba miye. Ndo mam jemo. Digiri gile chemba bobla wala. Yeble be bulo ne kwelu wibu we. Ene ribenyem. Majo na wone gadi nyem. Eli muzo di mene. Matolu so gara no ehi o. Ehi wa no ehi ma le ri chaya o. Muzo. Agama gamu se chechi o. Ndoma meji agamba yalero ndoma meji agamba yalero ndoma meji agamba yalero ana mekele nwanne mmadụ ya nwanne nwoke His Royal Highness Onamam Gidi Nọba eze ambassador Ifeanyi Chukwu nwoke nna ya Aba one na like of a kingdom. When I wanna give one if on them Jabamba on them very money they put on and Johnny they put out in order. On a man Jabamba. Bialenum Viviani Chukwokoro, 10-10, Assistant Commissioner of Police, Area Commander, Nalomoya, Onalako waiting for them. Ochala one is okay. Omudo one and a data. Look on my shoulder, only many looking on us. Think I let you in Abata. Your mamma, Jabamba, Lekelem Esogam Chief Commander Chris Okoro Atakumena Lies of you Ikikoma Nemunato Ikikoma Lumuno Chile Ikikoma Meja Gambo Kelera Mulologi Commander Chris Okoro Adasa Yoni Adawi Meja Money Adao Chiaga Wanya Mama Igane jeje na batawo Agrana wano no le kwesi Ndoma ni jemono Ndoma meji agamba Yale Ndoma meji agamba Yale Ndoma meji agamba Yale
More music at ninjaphoenix.com.